ọya anabere ọya na n'eluigwe maka mgbe mbụ ndị ụka sị ka ọ dọba na ndokwu mana anya na-agụ ka ọ na ndokwu ezie nne nna m ya abalị gị oke biko ka obodo anyị nọ na ya ebe anyị nọ ya bụ okpobiri na ndụ na nke ndị be nwaka anụ chịkwata nwaka anụ na mkpụrụ chịkwata nwaka anụ ka ịnọ thank you, sir. Yeah, thank you. No. So this is the VIP section in Otago. So I make preparation of blog and now come ozi ebido. Ebe na obuno obobile amaja na nando. Na be chibata. Achaya Global. Good morning, sir. Good morning, my brother. Yeah. Kamal Gala Kene. I can Achaya Global. Mama by Chairman of the I Okay, so get belly ata na kwanya. I want to never got never no celebration of life. So now I'm going to look at it. I have to talk to my
No, we do that first. Nwaanyị ọma ka ime na anyị lalụlụ anyị ekwulitego ka ebido ebe anyị kwụsịrị. Daalụ nụ morning there. Tanta problema. Good morning.